na gị na di gị bi na unu enwere ego, like na unu na struggle, na-ata afụfụ, ịmagolu ị na-akpata, ọ na-akpata, ị na-akpata, ọ na-akpata, ewee nọgide. One day, di gị bido wenetebe ego n'ụlọ, na-ewenete ego, na-ewenete ego. Ah ah, ị na-ajụsị asị a, kedu ihe ọ? Ọ sị gị na o nwere na o nwere ka o si wee dụ. I wee nọgide bido nụba rumor na o nwere one girl ya na ya na-abụ na-abụ. I wee mee investigation, ọ bụla eziokwu, jide fa na-abụ. I wee nata wee jụba di gị, di gị wee sị gị ee, na since afọ ife chenjili, na that girl na-enye ya bụ ego, not that girl na-eme ya nna, na-eme ya ibie, not that girl, not just to chọ ka o keep onye just for ibongi and gị. Biko, na ya na-ayọ gị, you have to take it o, not for the money ya na na ya love ya, na ya dị etinye emotion, not just ịmagolo ibongi, na o nwere ife o mean to him, not at all, not ka unu wee dị happy, not for gị na ụmụaka, ka ị nwee lie ndidi. I wee na-ajụzi asị a ka mgbe ọ ga-ebi, ọ sị gị na ya mara, as long as the girl chọrọ. Ị ga-ekwe? Ị ga-ekwe? Condition unu echenji go. Oh yes, mana ọ na ịma that na every evening di ga-emuvuo nọrọ n'ukwu nwaanyị ọzọ na-esi ibongi, mana o jesie bata na ọ ga-ewenete nne n'ụlọ, ọ ga-ewenete ihe n'ụlọ, life unu echenji go. Will you take it? Ị ka ya eme asị gị na nwaanyị a na nwoke abụrụ ofu. Chee ka m gwa gị, akwa ịfụrụ nwaanyị ọbụla ichitele n'ụwa a, nwaanyị ọbụla gị na ya na-abọbi, o wee gbalụ that you have cheated on nyanwa, eh, she will never ever forgive you. She may accept it for the moment, but ọkwa ma total forgiveness ọ bụrụ n'ụwa nke a, mgbe ọbụla ị kpasuru ya iwe, ọ na ya n'isi. I've never seen a woman forgive nwoke for cheating, mana ụmụ nwoke che na fa na forgive because na fa dị polygamous in nature. Che ka m gwa gị, even nke ị nụrụ legally, like second wife ị nụrụ legally, nwunye gị agbaghalụbeghị maka ya lụọ tata. Ife ọ na-eche bụ opportunity. Ife o ji nọlụ bụ na o nwere choice. Ịghọtara na ụbọchị ọbụla ọ ga-afụ anything ka gị mma. 100 meter senior boys, ọ bụrụ na ọ chọrọzi gị, bọsị ọbụla ọ ga-afụ opportunity. Unu na-akọgheri ife a unu na-akọgheri. Make sure that na ịma that na nwaanyị cheated on have not, will not, cannot forget. Oh yes. So ị na-echekwa na ịbụ nwoke, na ịdị polygamous in nature, na ịbụ nwoke, na ịdị ihe eji akọlụ na ihe a bụ na ka the stories godo ezu ka m wee bupụta ya ebe a a na-akọ ili. Ndị be anyị, daalụ nụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.